na-asị unu biri ka mbiri maka na oge na-ama anwụ anwụ. Thank you. Video.
onye Ezinifite Nnewi South na Anambra State. Nke ndị mmadụ ma as King Eugene COQUE. Obere nwanne late Dr. Chief Oliver COQUE. Gede tu COQUE si baa n'afọ unu? Ịma na oge anyị bidoro egwu high life music na September 1976, I made our first album nke a na-akpọ Messiah. Ndị mmadụ bịafụ Oliver COQUE ha sị na anyị bụ ndị Cameroon. Oge ha ga-enwe Prince Nikombara oge ha ndị asị gasị wee bịa na anyị bụ ndị Cameroon. Betikere ka onye Cameroon ji asụ Igbo tụọ ilu niile anyị na-atụ oge ahụ. Ka COQUE si wee bata bụ na Aba Enyimba ka enyerie afa COQUE, Oliver COQUE, onye na-azụta okwe. Oliver COQUE, COQUE. Ọ na-abịa egwu ekpiri. So ndị Aba, Oliver COQUE, Oliver COQUE. From there goes Oliver COQUE. Mgbe egwu ekpiri ka afọ ha si wee bido na Aba ngwa. Etu aka COQUE si wee bata n'afọ anyị. Anyị bụ weke isi ofu nwanyị. Ụfọdụ iche na Oliver nwụchara agha nwụrụ agha. Oliver sọrọ mmadụ atọ, mma bụ onye nke nọ. Then nwunye ya na-alụ oge a na-alụ agha ọ na-agụ egwu ekpiri mụ na chịtara ya ekere mpe na-eme elementary 2 oge ahụ olizie ka agha bere. So ọ bịalabazie Aba oge ahụ nwere program a na-eme na akwụkwọ ka ọnụ show na Aba ihe bugara ya Aba ọ gaa Aba na-ere ahịa akpụ ụkwụ Oliver na-azụ ahịa mgbede ọ na-agụ egwu ekpiri wee je banye ụka ọnụ show detilizi ụka ọnụ show amara ya amara o mechie ahịa akpụ ụkwụ. O nwere band si Lagos wee bịa East ka ha gaa Kenefu ebe a lụrụ agha for good 3 years a na-akpọ Let's Sonny Agaga. Oge ọ bịara na-eti egwu n'Aba Oliver legidere mmadụ
begide wesi ya ọga ana m akpọta ụbọ ka mkpọka ewu gita ha were gita n'obi ọkpọ gita okwu abụ otu aka ha si bụrụ olive la Lagos otu aka o si wee ga Lagos ute Lagos ya mụ ya na Sonny Agada tinye egwu ọnwa isii ọ hapụ Sonny Agada join ya band a na-akpọ Jacob Oluwole n'oche ọ na-etipe egwu ka Bilizobe anya o nwere egwu otiri Agasusi then Oliver kpọọ gita ya. So 1972 Yonumaga na Oliver ga 10 pounds. 10 pounds bụ nnukwu ego ọ na. So nke a na-akpọ Shina Peters nwere onye ọ na-etiri egwu a na-akpọ Prince Adekunle. Shina Peters pere mgbe ọ ga-abụ ebe 13 or 14 years. Yonumaga na-akpọ Shina Peters ga 50 pounds ka Adekunle na-akpọ ya. Asọ obere nwa na-akpọ gị ọ na-ekuru crowd. Ya nwere m onye ka pempe a ga-akwụ 50 pounds ebe a na-akwụ mma 10 pounds wee lata kọrọ kpọgide Lagos na 1972. And ihe oyiwe ga ọdị nne nna nna m ka m bịa gụọ akwụkwọ na Lagos na m ga-aga university maka nne m agụgara na nna m kwuru na Oliver ụmụ nwoke isi ya niile anyị ncha na-eti egwu akwụsị anyị ncha niile egwu Sisi Oliver tiri egwu maka mgbe ahụ ịbụrụ onye egwu asị na ịbụ ọfọ oge kedu ka nwoke isi ga-abụji bụ ọfọ oge. So wee sị ha na ijiri ga-aje Lagos oje Lagos bido ọgwụ ewe atọ ụbọchị Satọde ọgba tinye ụtọ mfu Shina Peters ọkpọ gị tọọ ọghala elu ya na ọsịmọla ikpe nwa ha na-akpọ gị ka nsị ọsị na na-akpọ 50 pounds ịchọka na-akpọ 50 pounds isi ya yes ọsọ dị nka mgbosi nke sapọ mgbosi nke sapọ bidoro ma ọkọ n'Oshodi Boys oge aha na-akpọ Oshodi Oko mgbe ahụ Oshodi ka bụ ime ọhịa mgbosi nkịta ahụ kpọtakwa onye Kongo a na-akpọ Piccolo wee sị ya na ya mgbosi nwanne ya ka esi akpọ solo ya chọkọ mgbosi nke esi akpọ reggae na mgbe ga-abịa mgbe ya ga-afọm bandị nke ya ka nwanne ya ka na-ebi join ya onye a na-akpọ King Joseph Friday Yoruba o nwere egwu otu gbara ebe anụ ya ọjọọ mọchekene mụ na akpọ ya kịta na akpọ gite egwu Yoruba mgbe ahụ. Yes, ndị mmadụ amaghị ihe niile
went up on 50 pounds. Oh, can I go live at 10? Now, quite 10 pounds. A better hope in walk. So, 73, 74, 75, September 1976. 50 pounds I didn't save it. They save it. Over 76 September. Are you ready? I'm rich. If I didn't hear we will live like a we're from EUGENE Sans Super Expo 76. We are one again. Bido. Before they shall live on one, we will TV. I am past with you. I did record I gave. Oh, God, I can't I compose them. Can you get a line record night? I got the level on. I am one of. I decided to my advance and I don't answer. You get it because you get it, you can't get faster. Guinea calling by the web by your Olumo records for their mother. Olumo records have been a record. Jacob Olu and Levan Oliver and Apotica. Who got trash and they buy me when they play nine or the Kai made record. When you go Olumo, where's your gun? Now, if you want to then I'm one year. All of us say, Oliver, I know you're a guitarist. I don't know you're a singer. What's that? Give me a share break. That chance. That's okay. I'm waiting at deck. Where did you make that sign inside? Deck, I will come as our ivory. A producer. Okay. About I made that record. I was even made record. Wale, go manager Olumo. But phone had you on it. But also, we have to say, Biagana studio, if you had a member, you want that Kunyaka. Olive, now you be this. I say, I'm gonna be your record. Under 3 months, 80,000 copies. Wow. I am making great. You got them. Oliver, where we see, no more record. Le Chariana, we're not here. No one can have Oliver more record. It applies when you didn't come to the more record. That Messiah, Abada, then the funny identity. I believe in opportunity and the Unila on that Oliver record. That was maybe. Oh, hello. I saw him bastard here, you. Make you live after Rundibo. Yen the teacher. I saw UGWUMBA. Anabata here no. Opuziama. Anabata here no. Makamba he when in the make or so they pay no so let's no ku have here. You can gas pasta and the rain organ Oriental brothers. So every time Oliver only for you. You know, get it on your way for another time. It's like I swear by his knack of the man. I see on yes. Before I make I can't tell you now. I shall go for the Oruka, I'm a child. I'm not going to Biani couldn't come and go back and then I record was the owner. You would have one I know one. Or just a record, I call you. Everyone when you not to kill the Ducan. I said, if I know, I hope I am.